Mgbe ole. Mgbe ole. Talking about time. Oge. Time. Ị ga-ajụ mgbe ole. Mgbe ole ka a mụrụ gị? When were you given birth to? Mgbe ole ka ị ga-abịa? When will you come? Mgbe ole ka ị ga-ekpe ekpere? When are we praying? Mgbe. Mgbe ole talks about when, time. Anyị ga-ele maka why. Why? Ị chọrọ ịmata ihe kpatara ihe ji mee. Reason, right? Why? Maka gịnị or n'ihi gịnị? Ịchọ ịjụ maka why. Ịchọ ịjụ reason. Ị ga-asị maka gịnị. Maka gịnị ka iji wee kwuo ụdị ihe ahụ? Why did you say that kind of a thing? Maka gịnị ka iji gbaa ya aka ntị? Why did you slap her? That's to say that when you want to find about reason, when you are asking why, in Igbo, ị ga-eji maka maọbụ n'ihi. Maka, why? Maka, why? N'ihi, why? Achọrọ m inye unu bonus, ma tupu m nye unu ya, achọrọ m ka anyị kwuwerie ndị nke anyị kpọrọ aha ya, the 5 whys. What? Nsị na gịnị ka anyị ga-eji jụọ what? Gịnị? Gịnị? To ask the what question, you use gịnị.